haba tibiyaya ofutia agobine It's Abama on the beat. Mana mmadụ ichi biye mmadụ na-eyeli mmadụ aga mmadụ amụrụ ọgara na onye ọlụ gada ebe nyewere ede oge mmadụ ebuche mama ofe gị jide jawa na ọgbawa ime ime mmadụ ọdịnaga chukwu ime njọ na ọdịnaga chukwu irebe nke jide ji aka n'ogo ogbegbe onye ọlụ onye metara na ndụ n'ọja na-etinye n'ọnwụ onye ego na nwayọ na-achọ mma ọ na-eyiri ekwentị ala n'ụlọ alaba ka ọ ga-amanye maka iwe nye na-eje n'ime ogidi gbaniyi ọ sụrụ asụ mana ebe ejewara ọdụ onye mara asụsụ n'ikpe onye na-amala asụsụ na mkpa na-ataja odeziri igbo na-emọgbu wewe biri egwu kedebe pụta ejewe ọ bụ onye ole ọ bụ na nke nwa chief onye ga-achụkwa ọsọ anyị onye ifufu okwu ji n'enugwu esigara n'ugwu steeti wee depute mmanwụ ahụ n'enugwu ego na-eje ije na China magana ego na-eje ije na China ego na-eje ije na China ọ ga-alagwa n'iwe wee nata China,
ya dịrị gị mma iwe mere gị ojije bụ na gị na ụna gị ekwure gị egoji ije egole ji ije na China odogwu odogwu oduwe ebu CEO Ulos Impex Nigeria Limited Wege na-ejije na China dike oji moto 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 ji na-eletiyele ya si na-abụ na China from China to Dubai oye ego moto ị na-ele na-atụ mmiri wee na-amala aka ọbụ eke na-azụ offensive materials abụchila ego simenti niile ebe na-ekwu na atụ ejije ọ nọ na promise land Raji Bakeji na Lagos State odogwu ebe odogwu na-ele moto gị n'iche n'iche nke o keletale ọ bụ onye ka ị na-ekwu ebe na-eji ije odogwu ọ bụ chief onye ka Chukwueze ebe na-eji ije na China niile moto gị na-ele dị ogidi na-eme ndị jụrụ ọjụ mesi mgbe onye adịle gị mma onye na-ejiri ọrụ n'ọsọ dị n'ụkwụ ego na-eji ije na China mmọnwụ ka mmọnwụ onye na-esi gị ngo a na-esi ibobodo ogidi na-eme o si na onye jere igwe ebe na-ego n'ibi ya ebe na-eji ije na China o ji moto moto gị na-azụ onye na-esi n'iko onye na-agbada aka ụbọchị gị yeli gị ego na-eji ije na China ọ gaghị ala iwere iwe mmadụ abụrụ Ojukwu nwanne mmadụ mmemme otu gị jee chi ego na-eji ije na China nwoke gazie ogidi na-eme o si bụ ụlọ ekene ezi ya Chief Minister Ose Bernard ezigbo nnepụtali ego na-eji ije na China papa na ibudo odogwu gbakwue na atalaja ime na onye ndị ya na-akpọ isi anụ anya ya bụ ma ndị ya mma papa mụtara ego na-eji ije na China moto ka ị na-ele ego na-eji odogwu o si mụ kenezie ezi nne bụrụ ego na-eji ije na China mama lolo ijoko ofe mụtara ego na-eji ije na China niile amadi bụrụ odogwu lolo ijoko nọsara iji o si mụ kene ma bụrụ ụba kene ka nkene ndị onye na-adụ na mma ndị gbasara ike o si mụ kene ebe ji Chief na Bas President na China Island on RMB President and Despot and okay Messi Ola Kodoku na Fezi boye godi Mwe yego na China Wego na jije na China Rosi mwere deja Na mbende na jilego Siko na dijegi ye Wego
onye jere igbo ka igbo na-ekwu eziokwu ike na oge na-eji ijesi iwu kedeli ya achifudo lapa onye ebufu n'enugwu ezike n'enugwu steeti oge na-atụbata moto si mebasi dị n'iche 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 o ji moto basi mọbụ n'ala n'Imo ego na-eji ije na China si mụdebe gị ọla dị n'ala Igbo gị na jeji o si mụ kene o ji fi n'efiki ọnọja efiki ọnọja onye ugogolo n'Enugwu Ezike na Nsụka ndị bara mmadụ onye na-ele motosi pepas dị n'iche n'iche ya na sosalisi gbakọkọ na adụdị ngwa ji achọ moto mma ọ bụ onye na-atụ dị ala n'Igbo Lagos steeti ka ọ na-atụcha odogwu gbasiri ike ọla dị na China ebe ebe si na-achị ego ya na-atụbata ngwa afọ ego na-eji ije lele gị CEO David Life Ogo Osi mụ kene Chief Master of Istanbul onye ego na-atọ onye ebufu wadị n'Enugwu Ezike niile Enugwu steeti onye siche na-adịla steeti eke ji mara odogwu egwu wezuga bụ mmiri onye njoje Enugwu Ezike kededi onye ego na-eji ije oji ifo ya ga Chukwu ose yi na-edegwu mmanwụ ego na-eji ije okpuru eziokwu ego ka ejije Lagos ego ka ejije China ego ka ejije India ego ka ejije Japan ya ka ejije Korea ego na-eji ije ya ka ejije London wee gbado ike wee nata ego agadi egwu bụ ego oyibo ijide daba akwụsị ije n'ọla ọ sị bụ kene unu na-ekene keneli ya Chief Polisi Adama Sansi Kidogo oge mmanwụ zara ndị wadụ n'ibufu Okwuchi na Enugwu Ezike niile Enugwu steeti oge dị ofe wadụ n'ibufu na Enugwu Ezike niile ebedebe emume the chief place alụsị nini ofe ji nwoke alụsị na-emela ogbe emela mmadụ ogidi na-eme ego na-ejije ogidi na-eme ego na-ejije moto gị na-ele moto gị na-ele ogidi na-eme ego na-ejije abịago ndị mela ọkụ dịrị nne ndị ya na-agada ụtụtụ ndị ji moto melọ ebe ndị ji moto bụ ọkụ kedu ibe ị ga-emeli mmadụ mmọnwụ ego na-eji ijewa na China ego dị na-eji ije ego na-eji ije na China ije nje nekwe ya
mmawe echi iwe medegi ojide anya mbata gị ga-abịja wele onye fụlụ ụbọchị anya mma a na fụlụ ọkpa ụkwụla ego na-eji ije na China odogwu moto gị na-eleti moto gị na-azụ dị oji moto eme moto gị na-ele oge na-egere ọrụ na makozo ego na-eji ije na China ada ama aka owelu onye siri Igbo gbogbo Igbo bụ akarịa ego na-eji ije na China iwere Igbo bụ iwere agwele onye ụlọ kedekwe eji ọgwụ na-eme ịgba nwoke mara ebuche ma mmanụ ọka ego na-achọ ebe ọkwa onye jụrụ cheneliri aja na onye ebuchi onye ebuchi ma mmanụ ọka kpọrọ ya na abala ndị ebuchi n'ebe nwe ya n'ọrụ mama ya na-atakwa chego ụlọgberi sọpapụrụ ọjụla ego na-eji ije na China debiri ya na sobodo bere mmanụ ya na ogidi na-eme ego na-eji ije na China moto gị na-azụ ogidi na-azụ